ekene ekene ụmụ okpokọkọ ụmụ adabi ji eme ọnụ mmadụ dịka Ọgọstin mere ọrụ ifesi m eziokwu aka m ihe agbaghara m na oge a na-amụ abụ nze a na-amụ etukọta nze echekọta na oke egwuregwu ọbịa na-agbara ego Adama himself ebu ibu ụmụ gama ọ bụla eke mgbe n'ụmụ izu ụtụ nkịta bụ sọ onye onye o menyere obi nwanne ọ bịa na-agbara ego ebu ụtụ ụmụ gama kingdom ọ bụla eke mgbe n'ụmụ izu ọ bịa na-agbara ego ụtụ nkịta bụ sọ onye onye Odogwu obodo odogwu ọ bụrụ eke ndị n'ụgbọ isi edu utu ụmụ gị ọma kingdom osiri nkume o menyere obi nwanne edu ọ ya adịghị mma Adama abiko sige Adama oche sige eke egwuregwu oche sitọwarị oche omeka elu machis nọ na dọkịta ekwuru na ọ bụrụ na ọ bụrụ ọnwa ọtọtara adasị ma omeka elu kara ị na-adịga tata n'ụlọ ụlọ ife a sikasena abụ n'aka dị ụlọ n'ihe mobis Biko ụmụ nwaanyị n'ebe ahụ ma ọ chịa aka akụ biko ụmụ nwaanyị n'ebe ahụ. This is follow me. You want spray or what? Oh yeah, no. I am going to choose the people of the fire. Without another reason. Oh, my God, I said, no,
Yes. I got about PCB mechanic after December. No one has the internet. December, I got to the PCB. Omega the market and the business. Actually, no one knows the Nagrada of the Nagrada. No one can have the Zapata. Magabuja told us about 2013. Oh, God. The guy is very well. Hey! I'm a man. I'm a business. Oh, Go back to Sarah. I get it. I'm going now. I got a really good shot.
Onye ka adị for life. Mmanwụ na-ebi jide ebube. Mmanwụ na-ebi jide ebube. Akụkụ na ọba na-awara ka ọ kọtara adasị. Onye ka agụ kara ị na-Abuja tata maka 2013 cultural festival Abuja. Ọrụ ọrụ maka na a na-atụ ọkọtara adasị wee nọdụ. On the set of this month, the local media telling us, Abirizu. I can alone. Kunaka. Omega go for life. They have not finished attending. No, I finished. See, now, what of their news? Their news is coming. You are organizing it. It's been organized. I don't know you are the man in charge. He's on the way. What of million?
na table. Nchia Kurienda, ebe nwere mma, chairman ọmọ ẹgbẹ́ lánàá nínú ògùn.
onye paaki ni moto anụ ụzọ ọ bụrụ na paaki ni moto anụ ụzọ ga paaki anya ọfụma onye mmadụ onye tụrụ mmadụ adọta ego maka ndị na-atụ abata onye ego onye tụrụ mmadụ ekelekwa mmadụ okwu ya gbara ọfịa anyị kelere ndị emeka ọdụ daalụnụ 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 Come and see you. Go and meet your father. Oh, anybody? You too? Come. No, come. Let me just capture the mall first. The mall is the main thing. I'm coming. Who? Pick your daddy. Hey, no, we need to be there in the baby. I still announce that open the impact motor along this arena. No matter get back, open the impact motor, but I'm on the back of Francis car. Okay, Jay, watch Yano. Hey,